so no phone ni kenelu chukwu tata Azo sound of Casa Auntie. My name is Yogi. I can't get it. Ije let me go ye we na ba uzuko. Unga. Ije. Abuga. Abuga. Ije. Aha. What's your bossy? Is in the building now. When you say Belugo Manu, no burone kasi malife no kwa gosi so chuku. Mara gosi so chuku. What's super in the building? She. Mayo kwa. If you walk a mumayo, you go your bosi upala na so kwa na. Laka di tenite Itela na kena miralo Andi metegwu no nolo Timeze nwoke moni no nolo a Timeze Haya foloso sound kenesie Loseme na natilo dogu Umogo ne kenemi Uyo bosu kwa no kwa no no ba Azo sambra kwa lotano Ayo ganele mana semi jisieke Agalanya Obane bido Ata kulia ko Abego What's in the building? Alright, thanks for back to the house. Weye Belugo Malu No burane kasi Malife no kwa kosi so chuku Maro kosi Wodi sabunye kwe hike Etinya menga loye no kwa nuko si so chuku Hasi modele ima lote chuku Modele ima lote wane Ogala nyofo nye n'obodo Hona wobodo isi Oyo bosi ukwale kugo Makana kuzu lora n'udo gani yoga n'udo Alright, let's see the building. Obodo kwelugo Hatutu ndi fanulu nwani Numba wenu se mafa motaro mwa Hebo fodo nolo nwani Hamoba muju no nokwa nuko si so chuku Ijele ne kenemi Sinego giga borimili Borimili adatata Anita buko wane Anita buko faru Hey Maya Alright, you're hanging out with the OC you while in the building. See Bien leono fano mono Yobo kwa la mamo no ba Aneso ye weli bobo ngano Osi Onye weku See Ogala nyofo n'elu bodo no bukọ njano Ijele no no mo kanali jisie ike Eto yezu mu ikolobia na sebe dalo n'olu Yeyi Mmawo bi jele rika kwano Yeyi wanyi no no mo kanali dalo
Obere nwa Jesus. Yes, obere nwa Jesus in the building. Ekipiti bulodogo bekwipiti bulodogo obodo. O nwere ga burokwa n'ọnụ ma n'obodo. Ile mewe ife na seme daalụ. Yeah. Oh, super. Handling the mic right now. Wayakwa. We are going to do tournament. Ijele kanamo, hanyama nunu mekene, hanyama ijele kanamo, ijele dalu, ijele negare, obago, ijele nisuku, ijele dalu, ijele dalu, ijele dalu, Ogo ya bosu kwa lezugo. Hai mozo kanamo, ijele, ozo negare, hai mozo sande dala, enole babe. Uga, ije. Ida abịakwa n'abalị biko na ị ga-abịara anyị egwu n'abalị. Onye ahụ na ngwara mkpụrụ azụ na anyị nwere ise niile biko. Thank you. Thank you. Oga, ụfọdụ chọrọ ime mmemme mana ego adị. Mmemme la-adọ ụtọ ha. Ọwasị, ọwụ ya ka ọwụ ya. Mana ị na-apụtakwa apụta eji ego ịkpọ friends, a ga-etiri gị ara ị ga-eme mmemme. Ọwụ ya ka ọwụ ya. Maka ọgaranya jee mba buru anụ na akpabata ndị onye bifo nye ya. Adị agba aka achọ ife na-ata arụ. Dịka anyị na-eme obere nwa Jizọs ekene m all the way from Owerri. Ihe ahụ ụmụnne anyị ụkwụ siri ike n'ala na-etisi egwu ike. Ọ na-eme onye for update. Efu something na Facebook itresi ọ bụrụ enwe ngabasị ije nọ lekwu ụmụ nwaanyị ndị a machara mma la kanopi. Ka ahụ si ememe ịma amacha m ihe. Thank you. Dịka anyị na-eti egwu, anyị fụrụ our big brother Prince Ebeloja Bachakuriako Odowe Kareka no anyị fụghị mgbe bata ezigbo mmadụ. Anyị na-ekene na-anabata Chinyerugo One, the first son of our big mommy Njideka. Anyị fụghị lekwa Chinyerugo. Lekwanụ nwata na ego wọchị ọ ga-eji ego mebie m na eji ọzọ na ndị m ji nwee hope lewe anya ka onye m ego ka ịhụ na MC awụ obere ọrụ nna ahụ bọm ego ka amara na ihe a na-eshiri gị ike lee na ego na-agụ ya ọnụ ọ ga-ezu 10 ma 20. Okay. Elegant face. Biko ekele m onye ọbụla bịala mmemme a. Ọ dịrị izi asị na oke onye si eme ka ekwe ya si akụ. N'otu aka ka m nọ wee na-ekwu na ife mekebe na mmadụ apụta ebe ndị egwu bụ mgbagharị mana m nwee ekpebighị ya bido taa onye ọbụla o si dị onye egwu ọbụla na-eme ihe kpọọ Chinyerugo mana kọmitii mana itinye ụkwụ mana itinye ego Chinyerugo ga-anụ ya. Eji m otu aka wee na-asịkwa ijele mpụọ kịta nye m aka nọmba gị m metiri gị 20,000 na mmemme agụdị ọ dịbe n'ego ọzọ aka ga-abụ wee na-ekwe ndị egwu nkwa na mụ abụ Chinyerugo apụtawa gị itinye alụ mmangu egwu taa biko mmangu egwu nabatanụ m daalụkwa kọrọnụ na aka 20,000 ọwa ọgbọ inye nye ugboro na abụ nwere ihe ọzọ nwunye ngala aṅụrị
otu asị tatuo m gbara ụzọ na-abụ ye were ego dị poteto paaki ala akụkụ mgbe ị ga-eji mara na nwaanyị na-achịsa di ya ọchị wụ ije were ego bata mgbe ọbụla m jere ọrụ were ego bata gụgharịcha ya n'ihu nwunye m ya etuwe m ahụ iberibe dadi o ji ahụ eme ọgụ na-etugheri otukata otu ome ezu ure na oke ezu ure na-asị nwaanyị ọmachakwa ihe. Thank you. As I was saying, that crib was jumping. Now I got more Ebeloja due to a form update here for more info. Okay. Ebeloja I know you guru. Abale I need Jeregi. Abiko Pogotan of Fumashiolo, a very big guy, in the person of Sino Brown. Sanson and one mother come and lead us to the throne of grace. Oh my God. Get the men on stage. I can work with Evangelist James Arom and the Evangelist Pastor Onyenkanyo Dozio Bodo number 1. Aye. Ogo otomamini ototo ahụ itete ụtụtụ ji enyo mamịrị enyo ahụ jee lab ozugbo ile azọ itete bịa gbatuo onwe gị o nwere ahụ lapụ ka wee so si n'obi akpọla nga akpọ ịgụkwa gụọ n'abalị ọwa otu ihe ahụ odina ahụ China look about the lively. I nwere toski nwoti igba. Okay, Sinobia. After that, I recognize how many guys be here and all the very